anyị na ha nwere nsogbu ndị Yoruba wakwuru ndị Igbo na ọjọọ na-egbusi ndị Igbo anyị jụ anyị na ha tigharịa gọọmenti pụtazia na ala Hausa eje kwuba okwu ya mgbe e kwubere okwu ya ọdịsanya ha tokam ya ọdịsanya bịa na ndị Yoruba ndị ọdọ mgbe eruru n'ọjụ a na-ekwu ihe ya sị na onye Yoruba ọbụla onye Igbo nọ n'ala Yoruba na-ada anụ Yoruba na ọya agaghị enwe ntapreta anyị si ọwashi ya sị na urubiri na Lagos a up to 10 years ide asụ Yoruba ọfụma na emeteghị ya etu a ka ndị Igbo kwesịrị ịdị na-eme because mmadụ kwesịrị ịkpa nganga n'ihe ya enwere m enyi m nwoke nwanne anyị nwoke ọ nọ France Igbo ka ọ na-asụrụ ụmụ ya Igbo ụmụ ya nwunye ya nwe onye ọcha nwunye ya na-asụ Igbo ụmụ ya na-asụ Igbo sụpụta ya asụpụta ọ gịnị mere aka mara azụ mgbakọ ọ nwanne anyị ahụ kụziri nwunye ya na-atụ inu n'Igbo yes nwunye ọ nụrụ anụ onye ọcha etu isi dote ped gị ka ị ga-alarụ so ogodo na taa bụ gboo ọ bụrụ na ndị Igbo ga-echigharị higharịa uri Igbo kpọrọ ihe ọ ga-abara anyị uru gaa n'ọtụtụ ụlọ ndị Igbo ma ndị na-ama akwakwa ndị gụrụ elementary 6 na-amarịdị ihe ede a na-asụrụ ụmụ ya okpokpo bekee mgbe ọ na-apụta were bekee na onye ọzọ nọ na ya adịke na ịma mgbe m ga-eji ideas ụmụ gị gbafere kwen ịbọgo n'onwe gị ike ọ bekee ka asịga anyị sụ Igbo etu a na-ekene Chukwu na unu da this program Ami Igbo Igbo bụ Igbo otu a ka ọ ha anyị n'ọnụ n'ụbọchị nke taata n'ihe gbasara asụsụ Igbo na ofufu asụsụ Igbo na-efu ọ bụrụ na anyị ekwuteghị ya ma ọ bụ na anyị ekwuturu ọnwụ nke fọrọ afọ n'ime akpa biko metụrụ anyị aka n'ihu akara ekwentị anyị dị n'ihu onyonyo a metụrụ anyị aka na akara ekwentị ahụ kpọtụrụ anyị ga-akpọ ka ị bịa tapara anyị okwu ọnụ anyị ga-akpọ gị maka otu asụsụ Igbo si efunarị anyị ọ na-ewute anyị n'obi nne na nna anyị jere be ndị mmụọ jegota ọkụ wee gonye anyị n'aka anyị na-agazi ọkụ ahụ wee na-achọ ịnyụlarị anyị enweghị ike iwefere ebe ụmụaka anyị nọ. Ọ bụrụ na anyị enweghị ike iwere ọkụ ahụ nyefee ụmụaka anyị kedu ka ha si ji enye ụmụ anyị omenala Igbo agaghị efu. Gị onye bụ onye Igbo ị maara omenala Igbo, ị maara ihe kpatara asụsụ Igbo a ji efu efu? Ọ maka na nne na nna ụnụ anụgo n'ihe ndị mụ na ha nọ n'ebe a kwuru. Ihe kpatara asụsụ Igbo ji efu efu bụ na anyị nwa na onwe anyị bụ nne na nna anaghị akụziri ụmụaka anyị asụsụ Igbo. Anyị anaghị akụziri ụmụaka anyị omenala, anyị amakwụ ihe. Ọtụtụ n'ime anyị amaghị asụsụ Igbo, ọtụtụ n'ime anyị amaghị omenala Igbo. Ọkwa ihe ịma ka ị ga-akụzi. Ọkụkọ sịrị ka ya tụọ kwọm n'ọhịa ya azụ ụmụazị. Igbo sikwana na ya ga na-akọrọ nwa ya mgbede ọbụla ya debe nwa ya kọrị otu ife si aga. Ndị Igbo na-asị ya ka ife si aga, ka ndị si ebi, ka omenala si wee dị, ka anyị si ebi ndụ anyị. Anyị na-akọ, anyị anaghị ede, anyị na-edebe ụmụ anyị kọrọ ha ewere ntị ha kpom nụrụ ya. Ihe ọbụla nụrụ mgbe ị pere mpe bido n'afọ 5 wee gabatu afọ 15, ọ gaghị efunarị gị efunarị. Ilote na Baịbụl si gị bido n'ụmụaka wee kụzibere ụmụazị maka usoro nke Chineke na ha tolite na ha agaghị echezo ya echezo. Kụziere ụmụ asụsụ ụnụ, kụziere ha omenala ụnụ. Ọ bụrụ na ị nwee ike imewu ya, omenala Igbo agaghị efu. Ana m asị unu demem otu unu si wee sonyere m n'ihe gbasara asụsụ Igbo tata. Ọ ga-adịnatara Igbo mma, ọ ga-adịnatara Igbo mma. Ndewonu.